Hello, this is Amalinze JJ Azih. I'm combining Amalinze Igbo Educational, which is Igbo program, with a Sabata Review, which is Igbo English program. Ndị be anyị biko abụ m Amalinze JJ Azih. Ihe a bụ Amalinze Igbo Educational. Unu hụrụ ebe ndị a kụrụ egwu, ha tiri ịgba dị egwu. Ele anya onwe onye kụrụ ịgba nke isisi. Ọkụcha ya na-eti na nsogbu dị na ọ kụrụ ịgba dị egwu. Onye nke ọzọ wee pụtakwa wee wekwara ịgba wee pịarie ya. Nke bịara nke ịbụa bụ nwatakịrị ikorobịa a na-akpọ Ikemefuna. Ọ na-akụrụ ndị Igbo Katọlik ịgba. Wee gụfọdụzia ka ọ pụsịrị n'ọgbọ ahụghịzi ya anya. O wee laghachitekwa tata. O wee jụwarie ịgba. Hey! Na ndị be anyị. My good people, another explosive session. Well, I don't know how to put this. We got two different drummers, one a female and one a male, and they are doing so great. Anyị na-aka oke Igbo bịakwa na-emekwa mmemme afọ ọhụrụ. Taa bụ 1st of January 2023. Taa bụ mbọsị nke izizi n'ọnwa January, ọnwa nke mbụ nke afọ. Ya bụ anyị na-eme mmemme afọ ọhụrụ. Biko ka anyị gaa nwee n'obi aṅụrị.